Hi! You see again, the matter. I'm the queen of African culture, and today I am live in Ebonyi State, the salt of the nation. Ebonyi State is one of the states in the southeastern part of Nigeria. So I'm here live to find out the history of the Ebonyi State people, the reason why they are called the salt of the nation. Guys, I'm here to find out the rich culture of the Ebonyi people, their tradition. Guys, so follow me as I go in to find out what makes Ebonyi people very unique and makes them to stand out among other people. Follow me as to find out. I was told that these people are very hardworking. So let's go to find out details about these Ebonyi State people, guys. Love you. I see the mayor Gedima Ankara, the queen of African culture. Don't forget to follow me on my social media handle, Facebook, Instagram, and subscribe to my YouTube channel. So as I will be bringing you more updates on it. Okay, guys, so let's go and find out about Ebonyi people, what makes them very unique and how unique their culture is, the history about the Ebonyi people. So guys, I love you. Dark and lovely, art is beautiful. Culture is a statement, it defines our people. In my arts and craft, we capture nations, alluring beauty. Dark and lovely, art is beautiful. Okay guys, so this place I'm standing here is a strategic place in Ebonyi State. This place is called Isparedo Junction in Ebonyi State, and it's a very busy roundabout, a very busy junction. This place here leads to Afikpo, and this place here leads to Onu Ebonyi. Then this place here leads to inside the town of Ebonyi State. Then this side now leads to Enugu. This place is a very strategic place in Ebonyi State. Ebonyi State is very beautiful. Ebonyi State is lovely and beautiful. I joined the station. You want to get more job. If you bang it, take it, and you get it. If you bang your rope, you bang it, and actually live with it. You say, I know so. Of Ranya Quada, Yamina, when I got you, they can not go jam, you can Yamina. Of Graniva Mini Milan, you got Iva Mini Milan, and it came and I know so. I will try to whatever and I am you tiny tire stand or Tata. Tata Mammy Van Gine, Jogine Boko, Kajine Policia. You can is our Kagan ship of Jesus Christ. You say, I job a year. Wow. Makana will be known. I hit the name. Hi. See you again, Dimash, and I'm the king of African culture, and today I am live in Ebonyi State. I'm here to talk about the history of the Ebonyi State people of people. Today I myself, Asian we have to talk about their rich culture, those things that make them very unique, why they are called the salt of the nation. So guys, I'm here to find out and more. So come in here so we can do this government. So guys, I'm here with my father from Asian Kingdom. Asian Kingdom. So our land is between themselves as we tell Bamboo, the matter.
It's okay. Ngasi obodo ọbụla ijere na ị ga-afụrụ ebe a na-akpụ isikwa n'ebe a baa n'obodo Igbo fedika Indonesia, enweburu Indonesia, enweburu na Canada, obodo a na-akpụ obodo a na-akpụ a na-adatakwa n'ala Igbo hii enwere uburu ihe eme enwere uburu izi mana ebe anyị nọ taa bụ uburu Adọ-Oshiegbe nke dị n'Ọhọzọ local gọọmenti steeti. Uburu bidoro n'aka ndị nna nna anyị ha ndị nna nna anyị ha bụ ndị na-agba nta bụ ndị na-achọ ebe ha ga-enweta anụ ha ga-agba wee jegide wee jebata obodo a. O nwere oge ụdị anụ niile dị n'ụwa Chineke kere na saịdị nke anyị na ubi ha na-agba anụ na-agba anụ na-achọkwa ebe ọ na-achọkarị anụ bụ na ebe mmiri gafe ebe a ka a na-achọta mmiri a na-akpọ Esu a bidoro n'Enugu steeti si ebe a gafee Afikpo si na-asị Afikpo baa na Afikpo river. So ọ bụ ndị nna nna anyị ha nwa onye na-akpọ Uburuome bụ onye chọpụtara obodo a na-akpọ Uburu. Akụkọ na-akọrọ anyị na Uburuome na nwanne ya nwoke bụ Isi Okome Isu na Mgbọgịrị ọkwe kọmuniti buru ibu onwe nọkwara onwe ya kịta ha na-abụ wee tụrụ nta anwa nke ebe a. Uburuome asị na ebe a dị ya mma ịnọ Isu agbago ebe a ọkwa nke ọnwa site na onye ha si kewa Isu ana Uburu ana dị na Uburuome wee nọrọ ebe a n'Ọbaba wee nwee 14 villages na-eji mara Uburu tata bụ nke gụnyere Ụmụnaga, Amenu, Ụmụ Odu-Igbo, Ụmụ Anụm, Amegu, Ụmụ Egwoke, Ugwu Aba, Ụmụ Ọbụna, Ụmụ Chima, Ọgwụ, Ụrọbọ, Ihenu, Ụmụ Aneketa. Ụmụ Aneketa, Mbom and Mbom, with the 14 villages. Then Chukwu gọzikwara Uburu na mkpụrụ nwa. Ụmụnaga wee ya bụ diọkpara Anwenu na-eso, Ụmụ Odu-Igbo na-eso, Ụmụ Anụm na-eso, Ụmụ Amegu na-eso, Ụmụ Egwoke na-eso, Ụmụ Aneketa na-esochi, Mbom na-esochi, Ugwu Aba, Ụmụ Ọbụna na Ụmụ Chima, Ụrọbọ na Ihenu. The last among onye ikpeazụ n'ime ndị a niile bụ Ihenu. Site na nta nwa ndị nna anyị ha na-agbanwe mụọ anyị ịma na asị na-agwa ya ya gwa na aha ndị ha mụtara na-agbakwa nta anwa. Then oge ha na-agba nta anwa bụ ụmụ ha gbagide nta anwa na-achọ mmiri ha ga-aṅụ. Chọrọ mmiri gbagote na mgbago ebe a bụ ofu nwa Uburu si Ọgwụ gbagote na mgbago ebe a wee fụ mmiri ekute mmiri aṅụọ mmiri abụrụ nnu o wetie na mmiri ya fụrụ ebe a ya kene mmiri na ọbọkwa mmiri n'ọnụ. Then Ụmụ Chima wee si onwe ife anyị na-akpọ ịgba anụ kịta anụ ụda egbe gị those days ọ bụ na ịnụ ha anụ ụda egbe ma na-agbagburu anụ ntie ivutakwa ịgbaba anụ anwa ị ga-amanye m aka ya. So oge onye ọgwụ afụrụ nnu ha jiri n'ọkwa nnu dị ife ada onye Ụmụ Chima si ivutakwa
then ka ha fụsiziri ya wee chọbazie ka a ga-eme ife dị na ya ewe oge a na-eje n'igwe onwe mmụọ a na-akpọ igwe ka anọ eke na-akpaje n'igwe gụọ ihe a ga-eji wee mee chụọrọ mmiri nnu anwa aja ụmụ Chima wee provide ya ife ndị anwa igwe si na ife a ga-eji chụọ aja na mmiri nnu anwa wee dịka o kwesịrị ego then achụzie daja taa ọgwụ the chief priest of ndị nchụaja mmanya anwa mana ha na ndị ụmụ Chima na-eri ya ọha na-abụ na-eri ife dị na nnu anwa kịta maka ọ bụ na ị chọrọ ije ebe a kịta ịma mba de ma ọ bụ na ndị ụmụ Chima akpọọ gị ije then kịta anyị na-akwado ịbanye n'oge isi mmanya anwa ndị ọgwụ nye ife na-akpọ ndị ọgwụ inyi ndị ọgwụ bịa mee sacrifice n'ebe anwa then isi nnu anwa ebido isibe dị unu then ị na-esikwu nnu anwa ị na-afụ ife ị na-esipụta n'ime nke mere na oge Nigerian Biafran War ahụ gwara gị na awụ eji nụọ Nigerian Biafran War because of economic blockade according to grammar ha sụrụ ga ọ pụtara na ọ bụrụ na ndị ụmụ Chima lụrụ sacrifice ebe ahụ onye ga-aga isi ụmụ Chima after ha dokọtasịrị ihe ndị ahụ eji mee sacrifice mere ha ji na-eketa oke n'ife gbasatara mmanya nwa ha eme ha na sacrifice ndị na-eme sacrifice bụ ndị ọgwụ bụ ndị na-eme the sacrifice na ntamechi mana dịka ọ dị nte ụmụ Chima ka ibue the place nse ụchọ iji efu the place na mosụ duwe iji ekwuwere ndị na-eku particularly ndị ụmụ adaeze na ụmụ Chima eduuru mgbada dị mgbe ibe niile chọrọ ime ibu datu mmiri Salt Lake a ọ bụ ife ndị ugburu ejighị egwuregwu o nwere onye ọbụla ugburu ihe ụta ji mmiri ahụ egwuregwu maka ife ji mara anyị ịma mgbada dị ebe bụ na ebubo onye ugburu ma anya amaghị na-eji mmede itiekwa onye chọpụtara mmanya bụ ọmanya bụ ebe oke from ọgwụ agbọ from ọgwụ agbọ ndị buru ha setụrụ ọtụtụ dịka buru chọtara ebe ndị buru ụlọ nwanne ya isi ome ha isi buru nke ndị na-echi ụwa arụchukwu ileta gọọmenti Ugburu dọkwa n'ebe ndị iche iche dịka eze anyị mere ga maka ihe ugburu ukwu nwee ugburu ọlụ ugburu ọchịchị nwee ugburu ize enwee ugburu ugwu na mkpụrụ ugburu ụlọ ugburu okiti ugburu ụlọ uruku dị na Delta steeti na Ọcha local gọọmenti Delta steeti ndị Amadu Nze maka na akpọghị ya ugburu mana ha ndị ugburu ndị si Amadu Nation ebe a kwa ndị ngara na-esetụ ndị Amadu ya na-emekwa omenala anyị Nigeria wajo kpọkọrọ m ụzọ ndị anyị na-emekwa n'ebe because mụ na nwụdụ opportunity mụ na area controller of area command na police
about last year. When I met him, when I am in the interaction, one actually know about our people. The report, we make our people. We got to manage and we go. We find them. Don't go over the kingdom. No. And we find them. And they come out. I do festival. And we go. How many is it? No. I am with Uber and Suka Party. Yes. I am one. I mean, Patrona had the back as well like that for British bombardment of England in 1905. Because when they abolished slave trade in 1807, Ibu Tanazikwa, Avia Tanazikwa Nubu, Ibu that kind of 1905. When they had to eradicate slave trade, out of that, you can Tanazikwa business. Because yeah, the bar overall, particularly Bible, the Bible, got 2 months of child. And young mother. And this detail, what he did in the trouble, to cook good. And then we put a red job, small red job. We took a wash it out. Zero more, try and make. There's a bread more. But I took in the man. That I did important. Yeji mara anyị bara ụba. Eji azụmahịa mara anyị. Eji nka na ụzụ mara ndị Igbo. Eji imepụta nnu na ịkọpụta nri mara anyị nwa bụ ndị Igbo. Nri anyị na-akọpụta gụnyere rice, ji, ede, na ji nke a na-akpọ ji abalị. Anyị na-akụ ya n'ebe o buru ibu n'obodo a. Anyị nwekwara ofu ife a ga-epu uche na mba. Ife eji kpọọ Ebonyi Salt Lake of the Nation. Salt of the Nation. Anyị nwere Salt Lake n'ebe a. Nke ndị na-emepụta nnu anwa bụ ụmụ nwanyị ndị na-agụlọbe di. Ị na-ahịsị ya na nwa agbọghọ tosie n'ụọ dị. Emere gị omenala a na-akpọ idu mmahi. Eduo mmahi. Emebere wo agọchiwo a na-ebighị imebe ọnụ ebe. Ibe na-ekwu ọnụ ebe. Umebe ọnụ ebe. Ibido m shifta dị unu. Mgbe a na-anụ Nigerian Biafran War, ọ bụrụ n'ugwu ife ndị Nigeria ji buru mere nke kwashọkọ egwu ndị Nigeria. Obodo a na-ekwu ugburu bụ anyị nwe abịa nkacha ibu n'ala Igbo niile. A na-ekwu abịa Nkwụrọtọ. Mgbe m na-ekwu ife, ndị ọcha Portuguese na-abịa obodo abịa ego oge slave trade. A na-abịa obodo ego slave. Mba niile na West Africa na-abịa obodo abịa eme azụ afịa. N'ihi na ife ọbụla a na-ele ife ọbụla ga-eji ego zụọ dị n'afịa a na-akpọ Nkwụrọtọ. Chere m Chukwu na taa afịa nwa na-akpọ afịa Nkwụrọtọ. Nke ka fọdụrụ na ya ka na-azụ. Ọ na-adị ka ọ zụrụ taata ma nzụ echi ọ ga-azụ nwanne echi. Ọ bụrụ na eziri anya n'ogwu na adị unu ga-afụ ụmụ nwaanyị ka nọ n'ebe anwa azụ afịa. Mana oge gboo anwa anala anọ ọdụ enwela shop. Ọ ba na open place. Ọ bụ dasị ebe tọgbọrọ onwe ya. Ife eji ekwe ya afịa Nkwụrọtọ bụ na onye ọbụla na-azụ azụ na onye na-ele kwọtọ. Onye na-ele kwọtọ ele, onye na-azụ azụ kwọtọ azụ. Ife eji anala na-anọdụ ya bụ na igidi na-ezede mmadụ karịrị ndị na-azụ azụ na ndị na-ele karịrị. So nwere ebe ị ga-afụ space ịnọla na bifo ị ga-ekwu ị ga-amago na mmadụ na-abụ ma ịtọ ga-agafere go gị jee zụba na nke onye ọzọ. So ya mere eji kpọọ ya Nkwụrọtọ nwa ego bụ afịa anwa.
anyị nwekwara omenala dị iche iche. Omenala a bidoro omenala a na-akpọ isibe ite. Isibe ite a bụ isi n'okorobịa baa n'ogo ndị nụrụ nwaanyị. Isibe ite ụbọchị ị ga-esibe ite, ị ga-esibere ụmụnna ite, isibere ndị enyi na ndị mkwere ivo ite. Ushi na ishibere ite fụ ime ohunu ji bujide ego eji eme. Umecha ohunu ji ime nke na-eku ohu n'eri ya bụ agụtacha ya abịa agụta ịkwụ ozu bụkwa ozu a na-ekuwa ọnyịbe. Ohu n'eri ya bụ ka m gụrụ ọdụ ụzọ na anọ na-abụ ishibe ite, na-abụ ohunu ji, na-abụ ohu n'eri. Denụ papa ya niile nchịkọtara ha ọnụ abụrụ ịkwụ ozu a na-eku ụkwacha ya na-ekuwa ọnyịbe. Ebe na imere ọhụrụ eri ya na-ekuwa ọsụ uchi, umekwa ọhụrụ uchi ya na-ekuwa ọsụ uchi. Mana ọnyịbe bụ umere kpacha ibe niile ya na nso. Ọ bụ ezigbo mmemme ote nta ndụ bụ chọọ ime na ga 50 million naira ga-ebecha n'ime ya. Because maka na iji isi nri 14 villages njikọrọ ugwu ndị ịbịa isi ogo niile papụra ha ihe nji iri. Onye ọbụla mara na ịbụ fat n'isoro ibe a na-eme. Ịzụta mmanya onye ọbụla nje ịṅụ mara na eme a na-atụ mara na ịkarịrị ibe a na-eme iji isi otu ọ bụ izu na asaa. Yes, sicha ya izu na asaa ọ bụ ugburu rie ya then ekudo ọnyịbe. And every day ji shiri ji ibu efi nama nama na ije shiri bụ izu na asaa igwe ọtụtụ ewu ya na nso, igwe ọtụtụ ọkụkọ ya na nso. Yani nwere ego mechacha ya otu ya na-eku ọnyịbe. Ekwa nke na-eku oke nwa na-emere village ya na-eme nke ọ bụ na village ume ya tufu n'imecha iji chọta nwụrụ naanị na nseruru ịnụ nwaanyị aka anụ nwaanyị nụara ya nwaanyị. Anyị na-eku ya kwụba ubi kwụba ubi mmecha ibe niile ya na nso ya na ibe na-eku ahụ chikwa oriri ndị ikwu na ibe onye iri abana bụ iji ime na ya na-eme nso ya na nso ekude nwoke na-abụ pụta anyị isi ọdụ anyị mee ndị habedo ụmụ otu ya na ọnụ ndị ọzọ kwuo. Even though the 1912, all the size of this market would attract the dictionary to talk to. And I thought maybe in Avia, in the population of Avia and Avia, the white man in the 1912. Getting a call buying with an echo buying her. Because we grew up with Gamara, to make them go to the country. The game of feeling it to when I did start around 92. Always African